Ụmụnne m ụmụ Igbo, ekenekwa m unu. Anyanwụ ụtụtụ menu m eriwa o. Anyanwụ ụtụtụ menu gị eriwa o, eriwa o agwụ agwụ. Kedu ndị chọrọ ka ọwụwa anyanwụ mee ha mma? Unu bịanụ m nso ka m tụpenye unu azụ n'ọhụrụ ka nsị. Ana m ekene unu ụmụnne m, ya gaziere unu. Ana m ekene ndị niile bụ ndị niile na-esonyere m. Ọnụ m agaghị akwụsị ikene unu maka nkwado unu. Ana m ekene unu. Ana m ekenekwa gị gịnwa bụ onye ọ bụ izizi ya efu iru m. Onye ị na-afụ iru ya na onye ị na-anụ olu ya bụ eze nwaanyị oge ịchọpụrụ iche. Abụkwa m dibịa nwaanyị. Eji m okwu ọnụ, mmiri ya na ihe niile dịka chi si wee kee ya were na-azọ ndụ. Ụgbọ a ịbanyere nwanne m na-ene m anya. Ụgbọ a bụ ụgbọ ndị na-agọ mmụọ, ndị na-agọ mmụọ, ndị na-akpọku chi ha n'ime mmụọ na eziokwu, ndị na-akwanyere aja na be nna ha, aja na be nne ha ugwu, ndị na-akwanyere nne mmụọ nne ha ma mmụọ nna ha ugwu ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ, ndị kwenyere na ọ nne na nna mmadụ bụ chi izizi onye ahụ fụrụ anya. Ụgbọ a bụ ụgbọ ha. Maka site n'ụgbọ a ịbanyere, ọ ga-ebugide gị buruo gị na njedebe ịdị mma nke ndụ gị, maka na site na ya ị ga-aghọta ike nke onwe gị. Site na ya ị ga na-akpọku Chukwu ọ na-aza gị. Site na ya ị ga-ama ihe ị ga na-eme ka ndụ gị wee too ogologo n'ụwa a. Anyị maara na ọnwụ bụ oke onye ọbụla ga-eketa, mana anyị agaghị eketa oke ọnwụ n'oge erughị eru. Ekenekwa m unu ụmụnne m. Ọ bụrụ na nkụzi a masị gị, gị bụ onye bidoro tata efu iru m, sọskraịbụ na chanel ọ ga-eme gị ri anapụkwa ego. Ọ ga-eme gị ị na-enweta nkụzi oge ọbụla m zitere ozi ma ọ bụkwa nkụzi ndị ọzọ nkụziri. YouTube ga-emekwa ka ị nwee ike ịfụ ya. Ya gaziere unu. Ana m ekele ndị niile na-apịgharị m akara like. Ana m ekele unu. Ndị niile na-ashị akwa nkụzi a ka ọ na-erute ndị ọzọ. Ana m ekele unu. Mgbe na-asị nnọọ n'ụbọchị nke tata. Isiokwu nkụzi m bụ ekpere anyanwụ ụtụtụ. Ekpere anyanwụ ụtụtụ. Ọtụtụ n'ime anyị amaghị na o nwere ikikere dị n'anyanwụ ụtụtụ. Ya oge ahụ anyanwụ ji awa. Ike dị n'ime ya. Mbido ndụ mmadụ. Mbido ihe ọma. Ọ bụrụ na ị chọrọ ikpe ekpere anyanwụ ụtụtụ, gị bụ onye maara chi gị, gị bụ onye maara mmụọ gị, gị bụ onye na-agọ mmụọ, gị bụ onye ya na mmụọ be nna ya na mmụọ be nne ya dị na mma, ị na-agọ mmụọ, ịchọ iketa oke n'anyanwụ ụtụtụ. Ọ bụrụ na chi foo n'ụtụtụ ma ụzọ oge ahụ o ji apụta, oge ahụ ọ na-acha ịpụta, o nwee oge na-eme oche ịpụta ọ na-acha orenji. Tupu ya awakee, mgbe ahụ ọ na-acha orenji, jee ka ikpe ekpere na ya. Ka m sụọ asụsụ ndị ụka, gaa ka ikpe ekpere n'anyanwụ ụtụtụ. Onwe ife ọbụla bụ ife ọfụrụ ị chọrọ na ndụ gị, kwuo ya. Ka anyị nwa bụ ndị na-agọ mmụọ si ekpe ekpere bụ anyị na-eji nzu na-ekpe ekpere. Anyị na-ejikwa edo, anyị na-ejikwa ọjị, anyị na-ejikwa mmanya. Mmanya a dịzi n'ụdị n'ụdị. Nke na-atọ berebere bụ nke oyibo, bụ nke bekee, nke na-anọchite anya nkwụ ọcha. Maka ndị nọ n'obodo na-aha ya na-afụ nkwụ ọcha, maka nkwụ ọcha ya ha adịrị, ije chọba nke na-atọ berebere. Nkwụ ọkụ, ọ bụkwa nkwụ ọcha ka eji wee sie. Ihe a bụ ihe eji agọ mmụọ. Mmanya ndị ọzọ a na-etinyezi n'elu ya bụ ka isoro wee mee oyibo, maka na enweghị onye oyibo sọrọ nsọ. Ya bụ gị nwa bụ onye chọrọ ịgọ mmụọ ekpere anyanwụ ụtụtụ, kwado onwe gị dịka onye na-agọ mmụọ si akwado onwe ya. Iji ose ọjị wee fichaa arụ gị, ịwụ arụ ma ọ bụrụ na ị nwere ohere imenwu ya. Mana ọ bụrụ na ịkwọ ha n'aka ụtụtụ saa ọnụ ụtụtụ, were ose ọjị fichaa arụ gị, izuzuru oke ịgọ mmụọ. Ife ị ga-eme bụ ọ bụrụ na ị bi na mbara be nna gị, nọzie ebe ahụ anyanwụ si awa n'ụtụ. Ebe a ka ị ga-anọ wee gọọ mmụọ maka ife ọfụrụ na ife ọma na ndụ gị. Ọ bụrụkwanụ na ibiro na be nna gị, na ibipụrụ ebipụ, ịpụrụ ubi
dịka oyibo si wee bata. Ebe ahụ ị na-agọ mmụọ bụ ọlta, setie ya na ụzọ nke ọwụwa anyanwụ. Ya bụ ọ bụrụ na i bi n'ụlọ, n'elu ụlọ gị ahụ, mara ebe anyanwụ, pụọ n'iro, mara ebe anyanwụ si awa n'ụtụtụ, said ebe a ka ị ga-edebe iru ọlta gị. Ị nọrọ ebe a na-agọ mmụọ maka ime gịnị? Ka ọ hapụ ịbụ na ị pụtara n'anyanwụ, o wee bụrụ na ebe ndị mmadụ bicha asị n'ime oge incantation. Isetie ọlta gị na ọwụwa anyanwụ n'ụlọ gị, ọ dị ebe ahụ. Ebe ọ sọkwara gị biri, e nwere ebe anyanwụ si apụ, ebe a ka ị ga-eseti ọlta n'ebe anya ma ị na-ekpe ekpere. Ya bụ ọ bụrụ na ị bụ onye na-ekpe ekpere ọwụwa anyanwụ, ọ na-eweta favor dịka ndị bekee kwuru, ọ na-ewetakwa connection, ọ na-eweta ihe ọma na ndụ mmadụ ma ị na-ekpe ya. Ịdị ọma ga-arụ ị na-ekpe ya, ihe ọma ga na-emere gị na ya. Ekwuru m na anyị niile bụ ofu ọnụ arụ ka anyị bụ, mana anyị nwere akpụkpọ arụ dị iche iche. Na chi gị bụ eke, chi gị bụ oye, chi gị bụ afọ, chi gị bụ nkwọ. Ọ pụtagha na gị na mmụọ ndị ọzọ na-ese okwu. Ị bụrụ afọ, gị na mmụọ nkwọ adịghị esokwa okwu, unu niile dịkwa na mma, kama na e nwere ebe ị ga-ebido n'afọ ka ị bụ, na afọ a ka ị ga-ebido, site na afọ ịkpọbazie ndị ọzọ, o wee na-agazi, a na-eme ya, na-emeti ya. Ọtụtụ uru dị na ikpe ekpere anyanwụ, ọtụtụ uru dị n'ime ya. Uru dị n'ime ya erika. Ọ bụrụ na ị na-ekpe ekpere anyanwụ ụtụtụ, ihe ọma ga na-emere gị. Eziokwu ka m na-agwa gị. Ọ mara gị arụ ịdị na-ekpe ekpere anyanwụ ụtụtụ, ị ga na-afụ ihe ọma dị iche iche na ndụ gị. Ma ọ bụ na iji obi ọcha na-ekpe ya, iji obi ọcha na-ekpe ya, ife ọma ga na-eme na ndụ gị. A na-ekpekwara ekpere anyanwụ ọnịna, mgbe anyanwụ ji ana, a na-ekpekwa ekpere ya. Mana ọ bụrụ na o nwere ife ị na-achọghị na ndụ gị, chọọ ka ihe ahụ pụọ na ndụ gị, oge ahụ ka ị ga-eme gị, ka ị ga-ekpe ya. Ma oge anyanwụ ji ana ana, ọ bụkwa na ị chọrọ ikpe ekpere, ya bụ na onye na-achụ gị ka gị ike, na ị chọrọ ka ike nke anyanwụ nyere gị aka. Ọ bụrụ na ọ kwụọ ụbọchị ike ụkara bụ 12, oge ahụ anyanwụ ji awakeni, oge ahụ ka ị ga-eji wee kọsara mmụọ anyanwụ, gwa ya na ike adịrọ gị, ya jee nụso ndị na-anụso gị ọgụ, kpesara ya bụ ihe. Ọ bụkwa na ikpegide ya kperuo ya awa na ọ dị mma. Ọ bụkwa na ị chọrọ ịyọ ife dị mma, ịyọ ya mmeghe ụzọ, udo gị na mmụọ gị, nwere ike ikpe ya n'oge elekere 3, ya 3 p.m, oge ahụ anyanwụ ji awa. O nwerekwara ka o esi wee dere gị. Ọ bụrụ na ị nọ n'obodo, ya n'ime obodo ebe ụzọ dị mma, ekpere ọ bụrụ na ije ya bụ nke a nsị 12 o'clock and 3 o'clock na ị chọrọ ikpe ya, ụzọ ekpere na-abụ dị ezigbote ike. Ma ọ bụrụ na ije na mgbaba ụzọ, ị gaghị na mgbaba ụzọ nke 12 o'clock a, nke 3 o'clock a nọrọ na mgbaba ebe ụzọ gbabara agbaba, ọ gbara ịtọ, kpee ekpere. Ma ọ bụrụ na o nwere onye iro ka gị ike na-achụ gị, ebe a ụzọ gbara ịtọ ka ị ga-ekpe ekpere nke 12 ahụ. Kpee ekpere, kpọkuo mmụọ gị. Agaghị m akụzi gị ka esi agọ mmụọ, maka na ụgbọ a bụ ụgbọ ndị na-agọ mmụọ. Anyị bidoro nkụzi a site n'ịgọ mmụọ, ịkụziri ndị mmadụ ka esi agọ mmụọ, ma ị n'obodo na-abụghị obodo Igbo, ma ị n'obodo ọzọ, na ị ya na-agọnwu mmụọ. Anyị kụzigo nkụzi ya ọtụtụ. Ya bụ ọ bụrụ na taa bụ izi gị sonyere m, nkụzi a nwe ka o si agbagwoju gị n'anya, ị gaa na YouTube a ị nọ n'ime ya, ị taịpụọ Ezenwanyị Ogechi Ọpụrụ Iche Amụma, ị ga-afụcha nkụzi ka esi agọ mmụọ, usoro ịgọ mmụọ. O buru ibu. Ị na-amụta ịgọ mmụọ. Ọchịchọ obi m bụ ka ụmụ Igbo bido ịdị na-agọ mmụọ, ka fa were nke ha. Ajụọ ha kedu okpukperechi ha, ha sị na okpukperechi ha bụ ịgọ mmụọ. Ịgọ mmụọ ọ bụkwa ife, ezigbote ife shiri ike ka ọ bụ, maka na gị na mmụọ, ụkara mmadụ bụ ụkara mmụọ ka ị bụ. Ọ bụ eziokwu na ịdị afụ mmụọ ahụ ị na-agwa okwu, mana mmụọ ahụ nọ n'ebe ị nọ. Ma ọ bụrụ na ị na-ege mmụọ gị ntị, ọtụtụ n'ime anyị na-eji ege obi ha ntị. Ajụjụ ị ga-ajụ mmụọ gị, ị na-agagharị, ihe ị nwere ike ịjụwu mmụọ gị, ị na-agagharị. Ijekwuru dibịa, ọ na-aga ego afọ, isi na ọ na-ana ego, mana ị negletịrị mmụọ nọ gị n'ime, ọcha ha gị anya, ọ na-agwagodo gị okwu na ị na-enwe obi ibụa. Onye a na-ebute oke ngagharị. Asịghị m onye mmadụ agagharị na
maka na ofeke na-aga na be dibịa dị anwụ ọsụsọ, ị na-aga ha na be dibịa ya anwụ ọsọ. Mana gị nwa ahụ na-aga na be dibịa, kedu ife ị na-amụta? Ị na-amụtakwa ka esi aghọta ike nke onwe gị, ka ị gbuo ohu wee nyere dibịa ahụ? Ọchịchọ obi m abụghị ime ndị mmadụ ohu. Ọchịchọ obi m bụ ka onye ọbụla mara ike nke onwe ya, ka onye ahụ ike iji aka ya wee na-akpọlite mmụọ ya. Ma dibịa ọ nọ ya ma ọ nọghị ya, gị nwa na onwe gị bụ mmadụ nke Chukwu kere tinye n'ụwa, enwe ife ya na-emewuru onwe gị. Ọ gbagojuzie gị anya, ejụọ ndị karịrị gị. Mana kedu nke ị megodiri onwe gị? Kedu nke ị mere onwe gị dịka onye na-agọ mmụọ? O nwekwara ihe anyị na-amụta? Dịka m na-akụzi nkụzi gbasara ekpere ọwụwa anyanwụ, achọrọ m iji ohere a wee tụkwuo unu ọ bụ ụmụnne m ọdụ. Gị bụ onye na-agọ mmụọ, ịgọgo mmụọ, asịkwa m onye na-eme omenala, maka na ụfọdụ n'ime anyị na-eme omenala ebe anyị dipendịrị bụ ife a na-ekechi ekechi na ife a na-agwọ agwọ na ebe a na-abanye abanye. Mana onye ọbụla nọ na-agọ mmụọ, ife ị na-akwenye, mmụọ ị na-akwanyere ugwu bụ aja ani, ikuku, mmiri na anyanwụ ya na chi gị, na chi nne mụrụ gị na chi nna gị. Onye a bụ ndị ị na-akwanyere ugwu. Onwe mmụọ ọzọ ị nweghị chi ọzọ belụsọ ha. Ya mere ka unu fụ ihe dị iche na onye na-agọ mmụọ. O nwekwa ndị na-agọ mmụọ, ha sị na ha bụ ndị na-agọ mmụọ, ha na-eme omenala. Anyị niile na-emecha omenala, mana o nwere ọtụtụ ndị na-eme omenala na-adịghị agọ mmụọ. Ife ha ma bụ obodo ha na-agba mmọnwụ, ha jee gbaa mmọnwụ. Ife ha ma enwe ihe a na-eme n'ihu arụsị be ha, eje n'iru arụsị ha. Ịjụkwa ha maka onye na-ọhụ ụwa, ha ma onye na-ọhụ ụwa. Mana o nwezi ife ọzọ ha ma gbasara onwe ha. Ha ma ha na ka chi foro efo chi bọrọ abọ, na ị ga na-eme gị, na ị ga na-agọ mmụọ na-agwa chi gị okwu. Otu a ndị ụka si eme. Oge anyị na-eje ụka, ọ na-eme ruo n'ụtụtụ ikpe ekpere, o ruo n'anyasị ikpe. Otu a ka ọ dị n'ịgọ mmụọ. Ịgọ mmụọ abụrụ ebe ndị mmehie na-agbakpu. Ịgọ mmụọ abụrụ ebe mmadụ ji aṅa isi, ị na-aṅazi isi na ị nwere ike. Ịgọ mmụọ bụ onye na-agọ mmụọ bụ obiara egbu gị ga-egbu onwe ya. Onye ọbụla jee chọọ gị, ọ na-achọta mmụọ gị okwu, na ọ bụrụ gị maka a na-achọ, na mmụọ gị ka a na-achọ. Uru ịgọ mmụọ bara uru.